Ọnụọgụgụ, numbers. So today we're going to learn ọnụọgụgụ 1 to 10. Ready? Let's begin. Ka anyị bido. Otu, otu, otu. Abụọ, abụọ, abụọ. Atọ, atọ, atọ. Anọ, anọ, anọ. Ise, ise, ise. Isii, isii, isii. Asaa, asaa, asaa. Asatọ, asatọ, asatọ. Iteghete, iteghete, iteghete. Iri, iri, iri. Now we're going to count from 1 to 10 again in Igbo. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, iteghete, iri. We'll say it again. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, iteghete, iri. Well done.